nwanne gị nwoke na-akọ na unu ga-aṅụ iyi a ga-aṅụkwa iyi a ga-aṅụ iyi obi m anabatara ya obi m anabataghị ya chaa chaa ọ bụ na enweghị ihe ọjọọ nwanne gị nwoke bi n'obi ọ gaghị asị ka unu gaga ṅụọ iyi n'ala ịmakwa nọ nke gị a na-akụ ụdị akọ ahụ akọ dịkwanye m agwa gị anyị ga-amụrụkwa anya ka azụ ihe a oge eji ekpe ekpere anyị ga-etinye anya were roziri anyị were baịbụl anyị kpechie ekpere ike yọwa Chineke maka na ka ị hụrụ nwa otu a ka ọnwụnwa ghachiri eze and ọ bụrụ na anyị gbachie nkịtị ị hụrụ nwanne gị nwoke eme ọdị nwanne gị nwoke eme ọdị a nwanne gị nwoke a baki mutum ne wallahi kuwa obiora ụjọ atụla gị ụtọ ụlọ osi chọọ ya nna gị ga-enye ya hụta nna anyị kwuru Douglas doga ele otu ede ka olu gị obi atọ ka na ma anyị ga-aga kọt wiki ọzọ na-abịa abịa Chineke aka ya ha chema anyị ga-arụgbu ha anyị gaa na kọt ndị kọt ekpebi ikpe ha chabiga anyị na chai ka nọ akụkọ ọma alaeze eze wọtukwen mọch doga bye Douglas nna ịnụkwa nwa kem asị wiki ọzọ na-abịa abịa izu ọkụ ọzọ ha kọọ anyị ekwe na ntị gọọmenti enye anyị ihe wiki bịajenu agbụshigbo otele ya mara akụ ediri Chineke ọhịa wee ekpere Chineke zara aza wee ha ọzagune eze ekpe ya na kọtụ onye ọbụla mara nga ọkụ gbam saboda sun dame mu sosai mutum zai yi aiki ba za a biya shi ba ai it's not working aiki ba za ne wallahi ne ishi cana ne ofonte da ana ki sauri ko to
Good ma. Eleki nọkwa naanị gị n'ime ọhịa ebe a dị ya aka n'ọnụ ọrụkwa mma. Nwa m lele m. Ụmụaka m kwụrụ ụlọ ụgwọ sị ha bịa rụọra m ọrụ. Ha bịa bachasara m ihe lenu. Adịbeke m hụrụla kemgbe ụtụtụ m nọ nga. Agụrụ egbuola m, ike agwụla m. Edini m ike m ji ọkọ m ewere aka m bana gaa rụọ ya. Unu sie ka gịnị? Enyekwala m ego nwa m bịa rụọra m ọrụ gịnị ji nwa nkịta ọnwụ. Nga aka m nọ kemgbe. Ewo. Ụzọ ole mma. Ihe mere eweli iwe esogbula. Kama arụọla gị a. Kama eme ya ozugbo. Hara nwa m, kwa ịgaje chọọchị gawa. Hara nwa m, hara. Gaa kpụla chọọchị gaje nna. Chineke gozie gị gawa. Ụzọ la mma abịa. Bịa dube m. Ihe ọwa obiọra amụ gawa ide ezinụlọ. Ọwọwọ ya. Ọwọkwa ya, anọ dị ka ọrụ ka ọ na-arụrụ ya ihe. Ya ụkwala ha m chego. Akwa ịmasị ihe nwaanyị anyị eji arụ na nwa ọrụ ndị ewere ego. Ya ụkwala ha m chega. Iwe ga-ewekwe m. Iwe ga-ewekwa m o. Nwayọọ. Ikwulu otu ahụ ọ ga-awụ emecha anyị ga-anwụ dị ezinne. Ma anụ ma. Nna bịa ka biko eji m Chineke gwụla gị ekpe ka akala biko hafụ ala ahụ hafụ ya biko isi iji edu adụla ya afọ m ọkwa gị onye nye ga nsogbu si m du isi ahụ ka udochia gị shila ahụ ugbo si m adụkwala isi eleghị na mmiri n'anya akatuola m ọwụ ma m kwurukpa ahụ adụla akatuola nna adụla achọghị m nsogbu hafụ nsogbu para onwe ya jema nsogbu para ụwa ya na chi ya jema biko kala nna anyị ewuola nga ekpe biko afọma ihe ahụ ịhụ ga-awụ ihe ziri ezi ngwa m ajọkwala gị elu otu m si alata ala nna nyere m otu ala ahụ nna nyere m ọ na mmadụ ise nna anyị kwuru maka ịhụnanya nwere ebe m nọ hafụ ala biko taa mesi ọnụ nwaanyị ejikwala ọnụ n'iji eri ede sị m hapụrụ onye nzuzu ahụ wee mụọ dị ala m achọọ m isi ekwe n'ọnụ gị n'ọhịa esikwala n'ọnụ ekwu ihe ọzọ tụ m hapụ ala gị ghara mụ dị ala m si gịnị mere ndị ugwu Hausa bren m okpuola ka m bụrụ ụba ghara mụ dị ala m mụ dị ama anatara ya ala Mama, ka nga butekọrọ ya nke front. Ana m abịa ugbu a. Ime na onye m goziere m gị. Onye m kwụghachi gị. Hey. Dewere m Bible m mpụta m ewe. Ami jidere gị nna. Bagani no. Gashike nwa m. Ịdị ka nwa akọ. Obiọra. Kwakwa. Aike. Dube m. Ele ka unu jiri ọsọ otu ekwupụta gozuru m n'ihu otu ka mụ nọ na-eso kwa gịnị mere? Ọrụkwa mma. Ọmụwa ka ejuga. Chere ọm ka ejuga ihe ejuga na. Mụwa ka ejuga ajụjụ iberibe. Ya. Obiọra, biko. Ama m shema. Iwe enyi anyị nwoke. Biko, ịhụ na ọrụ niile eji arụ. Ihe ewe ọrụ anyị eji arụ enwe ego. Ihe awụ Ugwu Hausa. Ihe anyị n'ụwa obodo anyị biko. Hapụla anyị ọrụ ndị anyị rụma. Ịchọma ihe ị ga-emela ụmụ nwaanyị ndị. Nwa ekele gị sị thank you onwe m. Iji wụọ good boy biko ije n'ụyọ nwụ jee zachasị mala nwa ụyọ ma ọ bụ mala nwa ogbuchi anyị ejela emela ndị ka ahụ ndị ka anyị eji emewe ijekwanụ jee sụchasị ọhịa nara ego ime m na ya ọ datụghị anyị aka
ihe ha na-eji eri ni o wutege m m aghọtara m ihe ị na-ekwu. Obiora ka m kọwara gị ọtụba anyị batara kwa ya ị hụrụ ọrụ ị na-arụ ihe anwe ọrụ ndị anyị na-eji arụ enweta ego eti n'akpa mana kemgbe ị kwuru bata enweghịzi ọrụ anyị na-arụ enweghịzi onye na-akpọ anyị ọrụ enweghịzi ihe anyị mega gị rụpụ anyị n'ọrụ Obiora kpachara anya gị o okwu gị adịla ka okwu ndị telemundu eziokwu m so maka ihe awụ ihe unu jiri bịa ebe echekwa m nwere ihe dị mkpa unu ji maka ya bịa maka na m na-arụ ndị mmadụ ọrụ ana m anaghị ego elekwana otu o siri gbasa unu ihe awụ okpukpe oku Chineke kpọrọ m ihe awụ otu Chineke si si m mewe ke m ego a na-ekwu okwu ya ga-abịa mgbe ego ga-abịa ị nwere ike gbagide mbọ site taa gbaruo ya echi mana Chineke sị na ị gaghị enwe ego you can never make it pa abụndeze aka you can never until Chineke asị na ọwụ taa ka ị ga-enwe ego ahụ ihe a m na-emere ndị mmadụ ka e nwere ihe a m na-arụ ndị mmadụ enwere ụdị obi aṅụrị m na-enweta mgbe ọbụla m mere ya ana m enweta ụjọ mkpụrụ obi mmegha anya oche ya dị m ka nọ m n'ala eze ngụba eme ya dị m ka o nwere ihe a na-ewepụ m n'ahụ so biko ana m ayọ unu ya dịka ayọ hapụnụ m ka m rụọ ọrụ a dịka Chineke si kwado m ka m rụọ ya onye ọbụla nwere okwu Chineke kpọrọ ya ndị ka ọ kpọrọ izi ozi ọma nwee ndị ọ kpọrọ ibu amụma nke akwa na okwu Chineke kpọrọ m n'onwe eke m ka m na-enyere ndị mmadụ aka hapụnụ m ka m rụọ ọrụ a enwe onye m nọchiri ụzọ don anla na-ara oke ekwu please. oke abịa darịbala nla ịhụ na ndụ akpọbe gị ọwụ ọkụ ga ahụ nga ọwụ kpali eji eme nga eme m na ya anyị chọga ha ga-eri Obiora agbakwala gị nna dudu ị ga-ekwu ka ahụkwala m ya sị Obiora ndị ya pụtara ichede nwe ego ịchọ nnọọ ka ogbenye ọnụ ntụ ka ọ bụrụ nnọọ ihe ga-anọgide nnọọ tiri gị nwụọ ọrụ nnọọ mma na bifo na-apụ biko unu eweliwe ofu okwu m chọrọ igwe ka unu ghọta ihe m chọrọ ka o doo unu anya ugbu awụ and okwu a ka m ga-achọ ka unu jigidesie ya ike n'ihe ọbụla unu na-eme ka onwe ike gaziere unu anyị niile nwere ike bụrụ ofu ọgbọ anyị niile nwere ike tokọ otu mgbe mana ị hụrụ onye amara Chineke o nwere ike ọ bụghị otu o siri nye m ka o siri nye unu nke ndị oyibo na-akpọ we might be age mates but we are not grace mates ihe ka m chọrọ ka unu ghọta hapụnụ m ka m rụọla Chineke ọrụ otu o siri kpọm oku unu na-anụ ihe a m na-ekwu Ikechukwu ịgbara nkịtị onwe ihe ị chọrọ ikwu ụka niile anyị kwu ga enwe ike bara uru afọọla m ike dube m Chidube ihe ahụ gwara Obiora kịta alaikọkwa m ya ahụ otu akụ nsikwa kata m okwu ka ọ ga nchu na abụọ n'Ọnịcha mbata n'obodo a soro na-emezi ihe ọjọọ alaikọ m ihe ahụ gwara ya ọ sị na ọ chọrọ ịna ego ma ọ rụcha ọrụ unu rapụ ya onwe ya ọ ya nwe onwe ya ọ na-emeri ya Chukwu ọ nara emeri ya mmadụ achọkwa m iso nne m di ya ahụ kwakwa aha dịrọ ya ikwuchala sapota gama ntị m agba gị ewetu otu ihe shi mara ọnahịa mkpe kara ka ịnọ nga ihe ma na ime gị imepere ọnụ kpọm Chikwado ọ naanị gị nọ na vileji ama na-akpọ ka mkpakpa ọmụ kpakpa eshi ọzọ kpọrọ m Chikwado ga ahịa m ga-eme gị ma afọ kwa ka edegara ya ukwu ezigbo mmadụ esokwala m atụtụ ịtọ ka ọ dị izikwa na arụ ga-eyi m egwu nna m hapụ ha please hapụ ha ọkwa nkịtị ọkwa otu a ka ha si eme gba nkịtị ife ihe ndị a ka m n'ọnụ oge ọga nchu m n'Ọnịcha emere m ebere ya ozugo mama gị kwanụ mama laikikwa m ihe na-eme ọ laiki eme ya ị na-enye nwe gị ezigbote nsogbu chika ngwa gị ya ahụ dịka ohi na-eche eche amarakwa amara na ihe onye chere cheba n'ime obi bụ ihe na-emenụ ọ kakwa mana ichere ihe ọma n'ime obi gị biko wepụ obi n'ihe ahụ ị ga-awọ anwa m ị ga-awọ mkpahụshi emega m awọ agahụ mkpahụshi emega m ahụ mega ama mkpa m shi eme ahụ m eme etere ụgba etere ose ịmana mpa si ha ala ihe m na gị eme ọ ga-eme nwe ihe emetere ya ahụ kwana ahụ ma nwa ahụ ma mmakwana kposhi emega nwa m ịhụnanụ
Chai. Hey. Oh. Hey. Hey. Ma kwụsị n'ihe a biko nụnụ. Na-eme m obi a na-ajụgbu oyi. Afu gbanwa m hafu. Ị ga-awa. Bana so halin ki wallahi. Hey. Wait! Mom, wait! Nna m wee. Ego gịnị? Lee nara m. Ele ihe iji enye gị m ego, ama m ihe e nyegere m ego fọ, gị na-asị m nara gị. Ngwa chere nwa m chere. Ihe awụ ego m na-adịga na-enye ụmụaka na-abịa ahụ ụmụ ha. Nara m. Nnu, were. Mama, ọmụnwa bụ mmadụ kwesịrị inye gị ego maka na ama m na ị chọrọ ego karịa mụnwa. Arụghọrọ m gị ọnụ aka ịkwụ m ụgwọ, aja ọsụrụ m nyere gị aka. Nwa m biko were, ngwa chere metikwara gị otu akwụkwọ. Aga m abịa mgbe ọzọ bịa leta gị. O, bye bye. Elu ụdị nwa dị ihe ka Chineke. Nna m bịa were nụnụ. Bịa were nụ biko nụnụ bịa were nụ. Hei, Chineke gọziere m gị. Gọzie gị n'ụtụtụ, gọzie gị n'ehihie, gọzie gị n'abalị. Gọziere m gị. Nwa m. Chineke. Onye niile nwata mere m enyi ego ya ajụ. Chineke unu dị nwa dị ihe ka biko nụ. Chineke gọziere m gị nwa m, ọ ga-adịrị gị na mma. Bịa kwado. Ka anyị ga-eme gbasara ihe a. Ekwesịrị inwe ihe a ga-eme gbasara ihe ahụ. Ma ọ bụ ya, obiora ga-akụpụkwa anyị n'ọrụ. Ọ ga-arụpụkwa anyị n'ahịa na-eme. Ọ bụ ya gị hụ na ndị mmadụ ga na-ahụta anyị dịka ndị ọjọọ. Ka anyị ga-eme ihe a. Akwemachi soro gadewe egbu ndị mmụọ. Ọrụ anyị rụrụ m na kemgbe echi. Obiora echi ebe ochi ya onye mee agha jọsụ chụhụcha anyị naanị ya rụma. Ọwụkwa n'otu ọrụ ga-anara gị ego. Ya rụọ ya sị nwụọ thank you very much. Ọ naanị ya makpa eji ebu ndokwa baba akwomi. Ọwanye amaghị ọma eme. Achọkwa m o akwawe enyi gị nwoke ga-agwakwa ya o wutekwe m anyị ga-arụkwa ya o. Anyị ga-amakwa ha ga-eme Obiora. Anyị ga-amakwa o ọkwa enyi gị nwoke ga-agwakwa ya jee gwakwa ya ya chaji ụkwa m mkpọ ịma onye mgbu mkpọ otu esi arụpụ ya o. N'oge enyi gị nwoke asị m oke naanị enyi m gịle na-adịkwa mma ga-agwakwa ya mgbe m ga-ebido na-achị ebido na m. Gee m ntị ọbụma, ife emena achọrọ m ka obi kwelu bụrụ onye nwụrụ anwụ. Ị na-anụ ife m na-ekwu? Asị m ife emena achọrọ m ka obi kwelu bụrụ onye nwụrụ anwụ. Ihe ọgụgụ ịbụchi nke na-ekwe eziokwu. Ịdị ya ama onye ikpe na-amaghị ikpe uche gị wee mezuo. Ogbenye mgbe ndị na-atọ ya ụtọ akịrịka mkpịrị esi agwọ oge na-ebe akwọ project eji ngọ ya gwagwa m ka ewu dị ọkwụra. Ọkwụ na-ekpebigo enweghị gbasara n'azọ ngwa ya nso ndị ekwu ị na-azachie m. Ọ gịnị ka ị na-ekwu? Ị ga-ekwughachi ihe m kwuru. Aṅụọ m iyi ọ bụrụ na ala bụ nke m, aga m adị ndụ. Mana ọ bụrụ na ala bụ nke m, mana ọ bụrụ na ala abụghị nke m, tupu afọ agwụ ka m bụrụ onye nwụrụ anwụ. Ngwa, beni ya. Machi azụ.
Emodi. Nje. Ana m aṅụ iyi n'ụbọchị taa. Ana m aṅụ iyi tata. Ọ bụrụ na ihe m na-ekwu bụ eziokwu gbasara ala a. Ọ bụ na ife m na-ekwu bụ eziokwu gbasara ala a. Aga m adị ndụ. Aga m adị ndụ. Mana ọ bụrụ na okwu asị ka m na-ekwu. Na ọ bụ na asị ka m na-asị. Bido tata gaba tupu otu afọ agwụ. Bido tata gaba tupu otu afọ agwụ. Ka ihe agbuo m. Ihe agbuo m. Ihe kwuru ka a na-eme. Nye bịa. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.